o subirigokwanụ bịakwanụ ka unu furu ile alụrụ alụ bifo wee kụkpọchaa fensị ndị mmadụ na chọpụ ndị mmadụ na ụlọ ndị mmadụ na ndị akụrisizikwa prọpati fasịrị ndị mmadụ na fa bịa ka fa tụlee ife anụnwa fa na-ene fensị fa na-ene ilo na goto alụrụ ka fa ma na onwe ife jikọtalụ fensị fa akụrisiri akụrisi na chọpụ fa akụrisiri akụrisi na ụlọ fa akụrisiri akụrisi na onwezi ife jikọtalụ ya na ya bụ ilo eji wee kụrisi ụlọ fa wee lụọ ya ya bụ ife abụrụkwa obere ife nke unu na-afụ kịta bụ n'oke etiti ka ọ na-eme a na-ama akịkwa ụlọ ndị mmadụ aya akụgbọ akụgbọ ma chọpụ ndị mmadụ aya akụgbọ akụgbọ na-achọkwa ilu ilo ọzọ ndị mmadụ wee na-asị nee nke akụgbọrọ akụgbọ bifo alụọ ilo a na-akụgbọsịkwa chọpụ ndị mmadụ na alụbakwanya bụ ilo kịta alụcha unu a na-afụ na o nweghị ife jikọtara ilo na chọpụ ndị mmadụ a na-akụrisi na ụlọ ndị mmadụ a na-akụrisi na fensị ndị mmadụ a na-akụrisi na ndị nke akụriri nke fa akụri bụzikwa ife nọ kịta wee na-ebe anya m anya mo wee na-asị ndị mmadụ na fa gbatakwalụ fensị enyemaka na fa bịa tụlee ife a ka a marụ na ọ dị mma wee sị ka m butere unu n'ihu akwụkwọ ka unu sorokwa m wee maka na onye sere ya bụ ife onyonyo na-akọwa na-enweri ụlọ bụ tenantị ebe mmadụ lụrụ ndị mmadụ bi na-achụsịsịrị tenantị niile bi n'ụlọ ahụ wee were ife kụkasịchaa n'ihu ụlọ ahụ na kịta anụnwa alụrụ ilo na onwedịrị ife gbasitaziri ya bụ ụlọ na ilo anụnwa alụ na enwere ife gbasitalụ goto awalụ na ya bụ ụlọ alụrụ na ụlọ dụlọ onwe ya ilo dụlọ onwe ya na si kedụzi ife eji wee chụsịsịa ma ndị nwere shọpụ kụrisịa shọpụ ndị mmadụ mebisicha prọpati ndị mmadụ mebisicha bizinesi ebe ndị mmadụ si eri nri na-agwafa na-achọ ịlụ ụzọ oruzie ka alụchara ụzọ na onwezi ife jikọrọ ilo na ya bụ ụlọ ndị mmadụ emebisi na kịta anụnwa na ndị nwe ife a na okwu ego ka fa ya eji wee lụgharịa na na-akwadofe akwado ka a na-akwatufe akwatu ya bụ ife abụrụkwa obere ife ya bụ onye wee na-ajụ ọ na-abụ alụsizi ilo lụọ gota ụlọ ndị mmadụ akụgbọsị kịta na ya alụkwa ụzọ n'ime ebe ahụ ka o nwere ife ọzọ aka ya alụ n'ebe ahụ eji wee kụgbọsị ụlọ ndị mmadụ ọzọ n'ihi enene kịta anụnwa bụkwana nke na-eme na oke etiti maka na gọọmenti amakịbagokwa ụlọ ndị mmadụ ma chọpụ ndị mmadụ ebe a ya akụkpọsịkwa na-arụ ilo na-enwere ike alụcha ile a kịta anụnwa ịfụ na o nweghị ife gbasitara ụlọ ndị mmadụ na prọpati ndị mmadụ na ile anụnwa a na-alụ wee sị ka m wetara unu ebe anọ nke na-afịa n'ihu akwụkwọ anụta aka alaeze ife fụkwa ka m kọrọ na lejedio ka a hapụ unu ka unu nene nke ndị oke etiti maka nke onye ọzọ ọdụka kọpịrait adị na ya wee kọrịa o subiri n'oke etiti marking going on n'oke etiti marking going on o subirigo n'oke etiti alụmere nke a bụ n'ihu shọpụ m ka ha bịara mark n'oke etiti na ebe ha bịara mark ebe ha bịara mark ịta o subirigo n'oke etiti ebe a na-amak karịrị akarị nekwa ebe ụlọ ejedebe o si ebe a lụọ ebe a si ebe eri lụọ na-eje ebe nnu ebe a na-amak o subirigo life n'oke etiti now ebe niile nkụwasị ebe niile nkụwasị mee ha ka ha na-amak si ebe niile isi mmiri nọ live